m gị Igbo ndị mana ege time elugo ga ya amụ ya Udele Ijele oge elugo ga ya amụ ya chain ọ dịkwa ka ọ na-ekopụzi ekopụ Then this video regarding nonso nkwa Hope Uzodimma Nigerian Armed Forces gịnị nwa na gịnị ọ naghị afịa ahụ okpesaba ọ naghị afịa ahụ ọ maka isi okpesasị alụ mana mgbe ọ na-ekwukwa nke nwekwa onye ya bịasị ya na ya kacha m mana okwugide nke ịtazi ya alụ n'ikela dị ahụ obodo okpesaba Ijele ele ya Udele okpesasị alụ ọ maka isi ekpesa maka chukwu ke mụ na gị na in this video kwuru for ihe benji si na Ijele ụmụ ekpesa. My people, today is the day Nonso Nkwa, I-Pencil, and the rest of the IPOB ESN criminals expect to take over the land of Umo Prom in Umuno. The clan Umo Prom and Umo Pranyamu have a running land dispute. I want to clear this issue, lay the foundation. They had a land dispute. They discussed it from the traditional stage, of course, Umunna. From there, all the way to the courts. From low courts, all the way to the Supreme Court. And these people of Umo Parume won this land matter in 2018 at the Supreme Court. So this week, on Monday, the IPOB ESN criminals, those kidnappers with Biafra flags, those organ harvesters and traffickers with Biafra flags that have camps everywhere in Alibo, pretending to be freedom fighters, they went and told these people that every family should come to their camp at Ezioha today and sign a document, and that will be a document that will transfer the land from Umo Paramume to Umo Paranyangu, which is where this also Nonso Nkwa is from. Now, ask yourself, who gave them the right? And if there was actually any Biafra anywhere, why don't they use Biafran document and take over the land instead of telling these people to come and sign Nigerian document? It shows you they are criminals. They just want to steal people's land. Why I'm saying this is that we have to establish the remote cause of what is about to happen. Because yesterday, after my video, they went and started threatening those people and asking them who told me. Well, forget about who told me. Nonso Nkwa, you and I-Pencil, forget about who told me. Now, I want to give this message to all the PDP that are now ADC politicians in Umunoha. We know what is going on. We know what has been going on, and we can't let it go further anymore. We have done our investigation, and we know why the deputy governor of Imo State, is not saying anything. She doesn't want to be seen as the enemy of her people, and for that reason, she's allowing this thing to go on. She doesn't want to fight you people, but this is not what a politician who has responsibility as the #2 person in the state. Providence forbids anything happens to Governor Hope Uzodimma, she will be the one to replace him, which means she has responsibility. She has that privilege. To the privileged lies responsibility. Now, let's establish that Chinere Komaru is not one of the people supporting these people. So this message goes to all the local politicians that are supporting these people and using them. None of you will survive this, what's about to come. I, personally, Chukwuka Ofebu, will be there in Imo State. That threat you people, see, those of you for more problem, nobody should go there and sign out any land. Yes.
Nobody should go there and sign any land. Ana nwa say nwo. Onwe ihe obuna ga-eme echi ya mee taa. Let them touch a single person and I will get that information. This will not be fought from behind. Now let me lay down the ways it will happen. I will take this video, take it to the people at the presidency and tell them that so many people in Imo State are compromised. That one would remove every propaganda, all this on waiting they call them. They are buying Imo youths, this and that. It will not work this time around because non-Sonkwa, me personally will come for you. Now you go down first. Because I don't know why they should be afraid of media proper. I say na me go buy you first. Now let everybody know what started this war. Because it will no longer be Nigeria versus, you cannot accuse Nigeria because this one will be actually Ndimo versus Ndimo, and it will be established that it's because of a land matter that this is happening. So those of you who are looking for your Biafra, though, keep it aside because it has nothing to do with this case. This has nothing to do with any Biafra, anything else other than people trying to steal people's land. Non-so na me go make you my assignment. I take responsibility, full responsibility for it. I pencil. Those people that work with you and work for you, everything in the moon will come from me. I will take the responsibility. I will defend myself in anywhere, any court. I will defend myself before any court of the land because we have established what caused this thing. This is not going to be said by the corner. Aga apụtazi wee kwuo okwu a n'ihu onye ọbụla ka ndị Igbo onye ọbụla jizi aka ha ndị ntị ha nụ were anya ha fụ. Maybe then other people who've lost their lands will start coming out as witnesses. Nobody will sign out any land to you. Nobody would cower under the bed for you people. The operation will last from now till after the 2027 election. So this is not where you will enter a benebe mood and start crying because the whole world will use this video as an example. My people, please, everybody, download this video and keep it. I would have done it as a live video, but live videos get deleted 13 days after. So that's why I'm doing it in this format. Let everybody know what caused this impending war. My message to Ndu Monoha is this. Agahanwu mgbere na agha alụburu alụ. Ndị mmadụ nwụchara mana ụmụnọha ka nọkwa taa. Ka egbuchara ndị mmadụ o meghekwe ka ụwa gwụ. Ọwụghị anyị niile ga-aka nka. Ọwụghị anyị niile ga-ebikpu mgbiri. Ndị nwụrụ anwụ nwụrụ, ndị nọ ndụ nọrọ ndị nwụrụ anwụ. Ole ọbụla fọrọ ndị dị ndụ biri n'udo, biri na ikpe kwụ ọtọ, biri na nwanne sọrọ ihe ga-emenye nwanne ya nsogbu. Onye ọbụla nwee bandịrị ya, mmadụ agaghị na-agụ ibe ihe ọ ga-eme. Onweghị onye ga na-afọsụ ibe. Ọnwụ anwụ ahịa taa, anaghị anwụcha ọnwụ nwagharịa. Biri unu ga-emere mbụ onye asaịnụkwala anything ebe ahụ ha metụzie mmadụ aka. Ndị awụ ndị unu na-ahụ n'ụzọ werenụ nọmba m. Enwe onye nke ọbụla ehuru n'ime ha kpọọnụ m na fon. Nọmba m nọ na this page. Idere m meseji ọ bụ na m azagodo gị, o nwere ego aza gị. Si m na onye a na ebe dị otu ọ bụzie na enwe ihe mere onye a bụpụ m na mmadụ. Ndubuisi, ana m eziri gị ozi ezighi ụmụazị ibe gị ndị unu nọ n'ime ọhịa. Akwa m ahụ na TikTok nsi na Biafra ka unu na-azụ. So unu ahụgo na ala agbasaghị unu. So maka mgbe a ga-eji gị unu pụta, onye pụta nwere isi ya. Onye pụta ọ ga-ata isi ya. So unless na unu amazụ ume ezu oshi, which I believe na unu ume ezu oshi, tizie na ọ maka ala ka unu ga-anwụrụ ya ka onye ọbụla mara na enwe ihe gbasara Biafra na ihe unu na-eme na ọkwa oshi ka unu na-ezu. So ọgụ a na-agụ unu
orugo mgbe a ga-alụ ya. Once again, Nonso Nkwa, I-Pencil, and the rest of you people, gbazienu chere m. Akwa okwu a na-ekwu n'akụkụ akụ since ihe ahụ unu bụ n'aka unu si n'egbe, don't worry, I ga-aga room to room. Mụ a ga-anọ n'Owerri, mụ a ga-anọ n'Imo State. Like I said, agaghị m na-anọ fa na-ekwu ya. Mma anọ n'Imo State, mma anọ ma na redio, nọ ma na TV. Agaghị m na-ezo n'akụkụ a na-akpa onwe ọ ga-abụkwa call in show Nonso Nkwa mana mgbe ị na-arụbu na radio station abịa ebe a ga-egba ọsọ, so you cannot escape this one. Gbaanụ chere anyị ka anyị cherezie ihe unu ka ebule hụ ndị kpatụrụ.